Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, aka bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu. A sị nkachi tata bụ eke ketara anyị ihe ọma. Anyị ga-ejere obodo nara obodo, onye chụwa anyị ya daa. A sị na kakaka ya ma anyị jijiji ya ma anyị. A sị ma ọfọ chụwa ndị ajọ mmadụ na tigbo ndị ilo. A sị na anyị ga-ejere obodo nara obodo, ife ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome. A sị na anyị ga-azụ ka afịa ya ma na ka afịa. A sị ma onye rụfu anyị lụta nwunye nwụrụ anwụrụ ọzọ ya nwụ. Onye sị na akwụkwọ ya ma acha mpama ya bara nke ya. Ise. Abụ m Eze-Ana Ugochi tubelu, onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa mmiri emi, lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple na bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. Agụgụ m ọfọ na temple taa n'isi ndị enyi m niile, ndị niile na-egburu mmụọ anyị ji arụ ọrụ anụ na Ugochi tubelu ọdịnala temple. Ndị niile na-ha nweta ihe onyonyo anyị, ha na-erecha anyị, ha tụsara ya ndị ọzọ. Anyị agụkwazị ọfọ n'isi ndị niile na-agụ ọfọ for 21 days m kwuru ka a na-agọ. Na-agụkwazị ọfọ n'isi ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. A sị na ọmaka ga-emere unu niile, na onye chụwara ụlọ na ọ ga-ada. Ise. Ihe nji maka ịbịa n'ụbọchị taa bụ ka nkọwa sayensị of onye agbara ọrụ and what you must do. Nke mbụgoro bụ kere onye akpọrọ ọrụ, a called one. A called one bụ somebody that is called to be a mediator n'etiti Chukwu na mmadụ. The person can be a dibia, can be a counselor, it can be a herbalist, it can be anybody. But the difference is that onye akpọrọ ọrụ bụ onye somebody with higher agwụ. Like I said, every human being has agwụ. Yes. Agwụ gịnị bụ agwụ? Na agwụ bụ onyinye mmụọ Chukwu ji eme ọgọ. Or special gift. Nwee kwuo na onye ọbụla nwere gift. Mana enweziri ndị nwee special gift, na gift e nyere ha is beyond their own personal use. Achọrọ m ka anyị use terminology ya aghọta ọfụma. All gift dị beyond their own use. E nyere ha gift ka ha wee zọọ ọtụtụ ndị mmadụ ndụ. Gift e nyere ha bụrụ sọfọ ha nwa na onwe ha alone. Ghọtara ya? Gift e nyere ha abụrụ sọ ha themselves alone. Ghọtara ya? Gift e nyere ha abụrụ sọ ha nwa na onwe ha alone. Gift e nyere ha bụ ka ha wee nye aka wee zụọ ndị mmadụ ndụ n'ụdị dị iche iche. Ụfọdụ bụ site n'ikwubi okwu, ụfọdụ site na mgbọrọgwụ na mkpa ahịhịa. Name them. You can call them people with special talent. You got ya? Then a called one nwere sign ọ ga na-enye. And ka m gwa gị ihe batara na onye ọbụla agbara ọrụ, ọ wee bụ for whatever reason, because of your ignorance, ị nọrọ na ya duty post, ị nọrọ n'ihu ọrụ gị, a ga-apịawa gị azụ. Yes, a ga-apịawa gị azụ. Ihe batara a ga-eji pịawa gị azụ bụ na ọtụtụ ndị mmadụ ndị dabere na gị ga-ekwubiri ha okwu, ma ọ na ị ga-eji mgbọrọgwụ na mkpa ahịhịa wee zọ ha, ma ọ bụ na ị ga-arụ ọrụ mmụọ dị iche iche n'ebe ha nọ ka ha wee nwere onwe ha, ka ha kwụsị ịkụ ọta, ka ha kwụsị ibe arịrị. Ndị na-etu a, as long as ha na-akụrịrị ọta, ha na-akụ ọta,
na-ebe akwụkwọ na-asị Chukwu okike nọzikwa ya, Chukwu okike kere ihe ya melụ, ya mejọgorosi gbaghara ya, na-akụ ụta na-ayọ ka azụọ ya ndụ. Ayọyọ a ha na-ayọ na akwa ha na-ebe ga-eme the forces of nature ga-eme it possible for gị nwa na onwe gị onye agbara ọrụ ka ichigha n'ihu ọrụ gị, ka ị wee nwee ike wee gwọọ ma zụọ ndị anwa ndụ. Ekwuru m si na o nwere onye edelụ na ọ bụ ya ya ekwubiri gị okwu ka Chidimma wee dị n'ụzọ gị. Example, onye agbatara na o nwere ike onwe nsogbu inwelụ, ụnụ adị mmadụ na onwe ofu nsogbu a wee jee na nke onye ga-enyere gị aka ka ị nwere onwe ka ịpụta ihe. Iruo na nke onye anwa, n'ime mmadụ na-abụ anwụrụ dị, okwu biela ụlọ na-abụ okwu nke ofu onye adị effective, onye ahụ enwere onwe mana gị nwa na onwe gị nwere. Ihe ọ pụtara bụ na ọ bụrụ onye anwa ga-ekwubiri gị okwu ka ị wee nwee Chidimma. Ihe ọ pụtara bụ na gị nwa ama lose hope. Keep on searching, keep on na-ayọ ayịyọ, na-make an effort. Na onye nsị na-akpa na-ebu ụzọ, ị ga na-agba mbọ na-ayọ nature, forces of nature, Chukwu okike si ya biko ya nyere gị aka n'ịtaga afọ ebe ọ dị na mma, ya duzie gị ụzọ n'ebe onye ga-ekwubiri gị okwu nọ. Ọ ga-eme from one way or the other, you will come across the person ga-ekwubiri gị okwu, and if you believe in that person okwubiere gị okwu, i nwee Chidimma. Ịghọtara ya? Ọ ka ịghọta ihe kpatara onye agbara ọrụ eji apịawa gị azụ maka ihe na ịnọ n'ihu ọrụ gị. Nke bụ eziokwu na oge ọrụ ga-akpọ oge ọrụ a ga na-enye gị small sign bido ihe ị ga-eji mana akpọrọ gị ọrụ. Ị ga-abụ onye na-alụ, ị ga-enwe ike bụrụ onye a na-egosi ihe, nwee ike bụrụ onye na-alụ nlọ, and ọ bụrụ ọgwa nlọ ga-eri, o nwere nlọ bụ malaria nwee ihe bụ nlọ, ezigbo nlọ. Ihe ga-eji gba ezigbo nlọ ọbụla ịlọ nlọ omee, nwee ike ịlọ nlọ within some weeks, some months omee. Gwa nke nwee ike ịlọkwa within 1 year omee, nwee nkwe nke ya alọ within days omee. Ị mara na ọ sign na akpọrọ gị ọrụ. And mmadụ kpasuo gị iwe, iwere iwe kwuo okwu omere ebe onye anọ. Ọ bụrụ na ị nwere evil heart, mana ọ ndị gị na ha so the forces in you. Ọ nkwado ndị adị alọ nlọ like mụnwa, abụrụ m onye na-alọkarị nlọ. Enwere m ike ịnọ a whole week alụrọ m nlọ ọbụla, enwekwara m ike ịnọ 2 weeks alụrọ m nlọ ọbụla. Mana ọ bụrụ na nlọ alọ, nlọ ụfọdụ nlọ mpụta n'ụtụtụ lụtanya bụ nlọ, ịmara na ihe ngosi na ọ ga-emeriri. Ịghọtara ya? Then mana o nwere nlọ ya bụ nlọ mana mpụta ụtụtụ I couldn't remember it, etu o si wee mee na etu o si mee, ịma na nke a bụ nothing, it will not happen and nothing will happen. Mana nke na-emekarị m often bụ enwere m ike ịnọgido mee ka asị na ndị ozuru a little bit of egosi m ihe, enwere m ike just 5 minutes nji wee mee ka asị na m na-edoze off, ọbịa like trance. Mana nwere ike na-agba nkata etu akpacha nkata sị nka zụta obere ike, the message abịa, the picture had so real, onye abụ ihe ngosi. So egosighara m ihe etu a, iwu na ọya eme. So I so much rely on those ones egosiri m egosi because they are so real, ha na-eme. So onye ọbụla nwere ka mmụọ onye na-eso si communicate. So to me is like in trance. Yes, ọ ka nke m si eme. Nlọ na-emekwa sometimes omekwa, mana nlọ abụrụ frequent. Ana m achọ ịkọwalụ gị sign ihe eji m onye agbara ọrụ. Mana nke ọzọ dịka ma ọ bụ na onye akpọrọ ọrụ ịkpasuo ya iwe, ma o were okie, ma o mee ka o wee bagharịrị, o wee wutie so much, you will have repercussion for it.
for setting a cold one. Oh, yeah, but I'm just saying the matter. Stay clear. In a gun don't intentionally hurt anybody. Because neither anya underrate the person. Well or nobody. Somebody who nobody nanyagi might be somebody in the spiritual. So intentionally, I want to motaga, I want to get rainy season, then was a million also. I must slow down. And make sure na motor ma agbara mmadụ mmiri unnecessarily. Enwere nke bụ na o nwere ihe nwere ike ime wiye, yes. Mana enwere ndị bụ out of your careless driving. Maybe ebe kwesị slow down very well. Ị na-agba speed. Onye nọ na moto ga-erota n'onwe ndị ji ụkwụ aga. Ịghọtara ya? Onwe onye ya agba mmiri anwa o wutie so much and the one nwere ka isi wee gosi remorse by ekwusịnata wesiana is so sorry. Onye a were gị iwe. Accumulation of those anger can cause terrible things for you. And you will not even know ebe mpịawa azụ si. Ịghọtara ya? So whatever you are doing, think about others. Isi na maka na ị nọ n'elu ka ịzọdo onye nọ n'ala ukwu. Ịghọtara ya? Ị mara onye bụ onye. Onye ị na-enene tata nwere ike echi ọ bụ na ezigbote onye agbara ọla ndị maka na ọ nọrọ ọrụ ya ka o ji atanya afọ. But that does not mean you are treated like trash. Because okwu iwe mpịawa azụ abịa n'ebe ị na. Ịghọtara ya? So onye akpọrọ ọrụ ga na-enwe some signs. The primary signs bụ ị ga na-enwe nlọ, ikwu okwu mee. Those ones are primary signs. Enwere ike ịnọkịta nwee dịka a visit of entities. But ụfọdụ nwere ike na-aga ọ dịka asị na o nwere mmụọ na-eso gị. Ọ na-adị ị na-efeel the presence no nwere. It's like someone is following you. Sometimes you know something like a voice. Understand? Sometimes you know hear like a voice. Sometimes although you guys, if you know that no one will thinking a hano, more you know that you know how to go. It on one year. Abo would do qua. See on your wine, the mona hassle. Well, I won't be begin against you. Oh, come on. But I'll draw harmful. If you know your spiritual capacity. Now, nke a primary signs. Secondary signs bụ na na-enye gị sign i pay attention. So onye agbara ọrụ to this level ga-arụ ndị agwụ. Yes. O nwere ndị bụ na ha ga-alụkwa agwụ ha mana ọrụ agbalụfa abụrụ ka ha zọba ọtụtụ ndị mmadụ mana for their own personal agwụ. But agwụ ha dị ha enwere ike ọ bụrụ onye ya ọlụcha agwụ oje zụba ahịa. Onye nwere agwụ ka na ụzụ ma ọ bụ agwụ azụmahịa. Ọ lụchakwa agwụ ya ojebe n'ahịa. O ruo n'ahịa anyị na ndị mmadụ adịghị ama aka. Agwụ ya dị so ha ọ lụcha agwụ ojebe ahịa. Mana ọ ndị agwụ ha gbagotara. O nwere onye bụ na agwụ ya abụrụ onye na-edistọp ya because agwụ ya gbagotara to that level. Mana onye ọbụla agbara ọrụ ya alụ agwụ. Ịlụ agwụ ọ ga na-aghasara gị ihe. Your coordination with the entities of powers na mmụọ so gị ga-enwe harmony. Ihe agbakọta alụọ ha wee nye ha direction n'ụzọ ị na-aga. Ịghọtara ya? Secondary signs ha ga-enye gị ma ọ bụrụ na ha na-enye gị those primary sign ọ bụrụ na ị megharịrị ahụ. Secondary sign ha bụ ha ga-ebido imebiri gị ihe. Ha ga-ebido mara ebe anwa wụ ya happiness mebie ya. Ọ bụrụ na business ka ị na-eme ihe ọmụmatụ. Ọ bụrụ na business ka ị na-eme, ọ bụrụ na business ya na-enye gị ego nri nke mere na ị chọrọ ịza kọlụ. Ụmụ na ha ga-echelu gị. Eme this your business will start receiving low patronage. Your business will be done show down. Enwere ike medo a na-enye udo sign ya yet you are not responding. Ụmụ oge ga-eru ha crash ya business. Ịghọtara ya? Nke a bụ ofu. Nke abụọ bụ na
O nwere ike ọ bụrụ na ya happiness is ya marriage. Ya happiness nwere ike wụ ya marriage. Onwe oge ọ ga-eruo ha crash ya marriage, whether ma iwu nwoke ma iwu nwaanyị. Ọ dị surprise? Yes. Ọ ga-eme ọ bụrụ na ọ gị nwaanyị enwere ike anakọta di gị that ya marriage ya na-enye happiness akrash ya. Enwere ike anakọta di gị akpọghị asị for no just cause. Ụmụ nwoke mụ na ya na-ekwu okwu ndọ si na ya gbagwo na ihe bata anya anakọta nnọọ ya na-akpọ nwunye ya sị ọ gbagwo na onwe ihe nwaanyị ya mere na o nwere nnọọ ihe ya ya pinpoint aka na ihe abụ crime ya, mana ya anakọta nnọọ ya gba ya asị pụtara ya. Ọ mmụọ ndị ya na ya so banye n'ime ya opposite sex wee chọọ ka eji ụzọ ya pịawa gị azụ. Especially ọ dị very common na ndị akpọrọ ọrụ. Ịbụrụ onye akpọrọ ọrụ mana ị marọ maọbụ ịhaziri ihe dị n'ụzọ gị, ọ dị 90% obvious na ije nụọ nwaanyị ma ọ nụọ nwunye na ị ga-anụ the wrong person. Yes, ndị agwụ gị ga-ala awụ gị ka ị nụọ the wrong person a ga-eji na ya mpịawa azụ. Apịawa gị azụ, mpịawa azụ ahụ a ga-eji onye ahụ apịawa ga-eme ka iti ya aba n'ihu ọrụ gị. Izi anyị da na-edi mana ịdị lọki ya partner bụrụ onye nyere sọpọt ka ibido ọrụ gị. Mana ọ bụrụ na ịdị lọki ya partner bụrụ onye ya bụ that ya call ga-ebute gị na ọgba aghara mara edi ekesa eburu eda ebosi. Ịghọtara ya? Ọ ya bụrụ o ji ama ụfọdụ ọ dị common among ndị cold ones. Yes, ndị gị na ha ga-eso ama ekwe ka onye gị na ya bi bụrụ onye the radiation the person na-release dị contrary to your own, it will not gel. Ghọtara ya? So ha ga-eme ọ bụrụ na ya mara ejigbo ihe ha na-enye gị obi aṅụrị ga-eme na ị ga-asị ala m ga-asị di m na ana m ọfụma na-emere m ihe niile m chọrọ, kedu ihe m na-atarogo m ahụhụ. Iwe that mindset ha ga-crash that ya marriage. Ịchọ ihe ọlụ gị etu akwado gị nwere bụrụ nwoke nụta ezigbo nwaanyị emegide ọgba aghara for no reason. Ịdago abịa dị ume nwere ike reject gwa gị ma ọ bido kpawa agwa ga na-agbụwa gị obi. Gịnị na-awụ ihe ga-eme ka iwe jeju wesi kichi gịnị na-eme. Ịghọtara ya? So those sign emegidozie nke nwego ya emegide ọ bụ biznes ji na ihe eme abrọkọ biznes gị. So enwere so many things nwere ike many things a na-eme gị ọ bụrụ ebe ị kwesịrị ịnọ ka ị ga-anọ. Ịlụcha ka elefant ịfụta ị na-eri ka ọkụkọ. Ihe niile ndị ahụ ihe ga-eme gị maka na ị nọrọ n'ihu ọrụ gị, maka na ị merọ ihe a chọrọ ka ime. Ọ ihe ndị a bụ ihe ga-eme ọ bụrụ na ị mere ya. Ọ bụrụ na ị mere ya no problem. So ụmụ ihe niile a ka ị ga-epe attention. So onwe ka ụmụ ihe niile ndị a m gụsịrị si ahapụrụ n'ebe ị nọ. Ime ya partner n'elu mba, ime ya partner n'ala mba. Anakọta unnecessary asịkpa asị ebido. Ịghọtara ya? Unnecessary ịkpa asị ebido. Ihe ị na-eme ọ dị ka na alọk ya si na nke alọkụ ya si na nke alọkụ ya. Ihe niile a mpịawa azụ ka a na-achọ ime gị. Ihe ị na-edere bụ ịjụkwa na asị na ime alụ ọrụ na-akpọ gị ọrụ. Mpịawa azụ gị ga-adị terrible. Ịghọtago? Kama ọ nwee ihe anyị na-akpọ ekwem agwụ. Yes, ana m arụ ya. Ekwem agwụ bụ mgbe agwụ bịa na-enye gị nsogbu maka na iwe onye akpọrọ ọrụ, then mana nwebere ego iyi eji wee lụọ agwụ maọbụ na edibara nkwado maka ịlụ agwụ maka na agwụ onye akpọrọ ọrụ na-amakarị ma ọ bụrụ na onye anwa lụọ agwụ na be nna ya maọbụ na be di ya. Ị ga-abụrịrị onye rụrụ agwụ n'ala, ọ bụrụ nke ị ga-arụ na be dibịa. Nke ịlụ be dibịa ụtampara dịka ụmụsị nkọwara gbasara agwụ si na ịlụ agwụ naturally nọ ndị be nna gị na ndị ikwu nne gị arụrụ gị agwụ n'ala. Mana na o nwere ndị agwụ malụ mana dị uto na ha enwero ngwurube nna ha bụrụ ebe ha nwere access ịlụ ihe ọdịnala. Ha nwere ike ijekwu dibịa emerefa nke temporal.
mana onye enwere ike ime etu ahụ maka onye akpọrọ ọrụ, mana onye akpọrọ ọrụ agwụ ya dị so strong, ọ ga-achọrịrị ka emee ya n'ala. Ịghọtara ya? Belụsọ na etu isi na ndị agbọrọ ọrụ, ndị gbọrọ ọrụ si wee agenta. Mana o nwere ihe ọzọ dị very important, onye ha na-akpọ ekwem agwụ. Ọ dibịa m anya ya emerụ gị ya n'ihu agwụ m, ka ya abịa wee kpọọ agwụ gị oku, agwụ ikwu nne nna, agwụ ikwu nna nna gị, oke agwụ na ndị nwunye agwụ gị, kpọọ ha ncha niile wee sị ha biko n'ụbọchị taa na onye na-etu anyị na-alụ ọrụ na o kwetago na ọ ya alụ agwụ lụọ ọrụ dị n'ozi ya, mana kịta na o nwebere ego, mana kịta na ọ dịbara nkwadobe maka 1 2 3. O nwere ike ọ bụrụ nwata nwa agbọghọbịa nọ na be nne na nna ya nwere ebe ọ ya alụwa agwụ, o nwere asesi ana nke onwe ya. Ụdị mmadụ na-eto ahụ anyị na-eme ihe a na-akpọ ekwemagwụ. Anyị gotacha ma oke ọkụ na nwunye ọkụ, anyị jee n'ihu agwụ wee gwa agwụ na biko gbuoro ha anụ, ndị oke agwụ na nwunye agwụ, jiozie ha ka ha nwee ndidi, ka onye a nweta ebe ọ ga-anọ wee rụ ihe dị na agwụ ya. Emezie na onye ekwemagwụ, imechaa na agwụ ya akwụsị nata inye nsogbu, tiri ọ hazichazi ihe bụ ndị gbasara ya. So ihe eme ekwemagwụ, ịgwagoro agwụ na ikwetago na ịdị ajụ ihe mmụọ ji apịawa mmadụ azụ ụwụ na mmekwere, mana ikweta ha na-ekweta, ikweta ha na-ekweta n'ọzi ha nye gị more time. Ya nke a bụ ihe mmadụ na-eme to wee bargain, please give me more time. Oh please give me more time aka anyị na-ekwu maka ya. Ya inwe ajụjụ ọbụla ị nwere na ihe a nkọwa taa, send anụ meseji na 08057837672 or WhatsApp number. I call it again, 08057837672. Eze-Ana Ugochi tubelu. Send their message na WhatsApp or WhatsApp number. Send their message na WhatsApp. Aga m enyere gị aka. My mission is to help people live better life. Mmanụ asị nke ọma ka meela anyị, daalụ nọ, ya gaziere gị.